Anyị bụ ndị ọja. Anyị bụ ndị otu a na-akpọ ọja, ya bụ ọdịnala na omenala jikọrọ Igbo niile. Ọ ihe eji wee mara anyị. Anyị si Enugu wee bịa. Anyị sị ka anyị bịa kene unu, letakwanụ nwanne anyị merụrụ ahụ na ihe mberede nke mere, maka na ka o melụ, ụwa niile nụrụ maka ya. Anyị nwa na onwe anyị fụkwanụrụ ya. Anyị nọ na mwute kemgbe ahụ. Anyị sị ka anyị bịa leta unu, makwanụrụ ka o mere, maka na ọ na-aba anya bewe, inye soro ya wee bewe, maka na anyị Igbo niile bụ ofu. Anyị Igbo niile bụ ofu, anyị niile bụ nwanne. Ya ka anyị sị ka anyị bịa leta ya. Ndị ọzọkwa na o metụtakwara wee sị ha ndo na ya ka anyị ji wee bịa. Kee ka o mere? Ọ dị mma. Ọ dị mma.